Ọkwa maka ego ka ijiri lapụta onwe gị anya ukwu ajaka ọkụkọ ntị ike nara ihe n'itofe a na-agwa ntị ma ntị anụghị egburu isi ntị soro dana na-aga unu okirikiri ịkpọkọ agbọkọ gbada na-aga ka fada enwe barichi onwe ebecha m ike tupu m wee nyụọ ebe ama ọgụ kọrọ ede nne ya jọrọ ihe agbakwu nne gị nzama. aha m bụ okporoto ị na-anye nna gwa ịchọzi ịkpọbi akpọ ịkpọ m okpo This is one of my boys. Iwọpụ nsị ọnụ bịa nsi onye ugwu nyụrụ onye ugwu nke na-achị na ma ọ bụkwa onye ugwu ala bịa mbe asụ na-esighị n'ọnụ afọ na-atụba m egwu mgbe ụfọdụ asụsụ n'ọnụ pụtara pụta gị naanị n'ọdị gbanwụrụ gị asụ Damn shit! Obi ya. amobidi ya Amobi. akwụkwọ nna amobidi ya Imaka no ya gini aso wimbe. Okporoto. nwatakịrị rie nne okenye ọnwụ ji egbu okenye bịa ogbu onye ya na ọ bụrụ isi ka ndebere n'ime unu a ka m wee chebiri mmadụ onye ahụ bịa ka nye ya ka ọ nwụnyụ anya ịbata ego gba ya rie amobi ego amobi ego Anakola ndị ọgbọ gị ma ndị anụ n'obodo oyibo ndị anụ na ndị Nepal ndị oyi kọmpịrị nọ ihe na ebe a wuru onye ọkada mechie ọnụ gịnị ka ịnwaba ịhụnanya Kpatara gị abụ ego. onye ka m jọrọ Ka m chọzọ m ịgwa gị ka ihe kpata ya bụ ego. We go, mmekwa ụdị ihe ọzọ kpọọ mba skan bikozi ya. ofu akwụ efu na-eri m n'ọkụ ọnwụ emela m gịnị iji nara m otu ụra